Where are you? Kedu ebe ị nọ? Ọ hịọtọrọ ahịọtọ. Echetala m n'abalị ahụ. Meela ọmalịcha nwaanyị ahụ. Ya nwaanyị ọma. Alaikiri gị o. Mana o teela m bidoro na-ahaide ihe a n'ime m. Ị ma na ahụrụ nke n'anya ya ele m chi ya. Ọmalịcha nwaanyị bụ sọ mma. Ebe mụ na ya ebido kpuwe okwu na-atọ okwu na-adaba all of a sudden ihe nnụziri abụrụ na nwaanyị agbahapụla m jee lụrụ di ebe obi agba m njọ ya bụrụ ka ije mụ na love si wee gaa ọ dị egwu ọ dị gbamara ụzọ ma m ọzọ ya bụrụ na ị ga-echeta anyị gbara gị ya agba na o nwere ala ka o si jiri nkeji abụọ gata elekere 5 nke mgbede na anyị ga-awecha ebe a maka ihe omume anyị bụ ije di na nwunye mgbanụ lee elekere gị nke ọma chekizie ya ị ga-ahụ nnọọ na o jirila ya bụ nke ugbu a o jirila nkeji 3 gata elekere 5 n'ihi ya anyị awụchago maka ya bụ ihe omume anyị bụ ije di na nwunye mana asụ ọ na-abụ ekwe ekele ihu asaa kelee ọha na eze na-ege ntị nwaanyị ọma Igbo mụrụ m good evening no mgbede ọma no olee otu unu mere eji m aka nọ n'ọfụma asị m ya gaziere onye ukwu na onye nta ndewo nọ ime keala up your mind iso m aga Bayelsa gwanye Buhari terms and condition ị nyere ịma na mbụ asị m na ị ga-akwụghachi m ụgwọ efe ede m ịlara n'iyi ọkwa ịghọtara mana abịala m chọpụta na ọ ga-ara gị ahụ ịkwụghachi m maka na ọbịa m ji gị aka amara na ọ ga-ara gị ahụ ịkwụghachi look no wait ọ bụrụ na ọ ga-ara m ahụ ịkwụghachi ọ bụrụ na true conscience m gwara m na emere m ihe ọjọọ I will pay you back ihe i mere ọwụwa ihe ọjọọ don't go there ị nụtụla maka breach of contract don't tell me that ị ma na ihe i mere ihe a na-akpọ ya bụ breach of contract ilere mkpekọrịta dị n'etiti mụ na gị dọbie ya enwe mgbe m mere like that you know ihe mkpanyela gị wụ ụka gịsị m if you bring am if you no bring am enwe mmasị gị na gịsị m kwa mbe m ị ma na iwe onye ire mgbada what for you ị ma na ị nwere ire abụọ do like this ị ma na ị nwere ire abụọ ọkwa gị ma onye njụrụ sị Clara nwoke ọcha ị ga-eri ofe ya na akpụ gị si gịsị na ị nwere ike nji garuo yard buru ya bụ ofe na akpụ bịa ofe dị mkpọrọ aka n'ala sie kọstụrụ m over 18,000 naira gị condemn ya reject ya jụ ya look let me tell you ketu nkịta si ajụ nsị ehi ana m like ime ihe m n'aka nkwụmọtọ had it been n'ihi na-ebo m na this is ebubo ka ị na-ebo m mind you so had it been n'ihi na-ebo m na true na ọwụ otu o si mee I wouldn't mind. I just what is 8,000 naira? Iji 9,000 ahụ. Iji ya 8,000 abi 9,000. Jezi ike ụbịa njigi aka. Ị na-akọ? Mana atụlela m ya mara na ị gaghị akpụnwu ya mere njisi ngwa ebe ọ bụ na ị ka nwere mmasị iso m aga Bayelsa ebe nwanne m nwaanyị sị m bịa. Ị ga-agbalịzi terms and condition ọzọ m ga-enye ha gị wee bere ị ga-akwụsị ịtụ m n'ọnụ. Deal or no deal? Deal, but ị ga-akwụsịkwa ime ihe ga-eme ma akpụrụ gị n'ọnụ. I will. Thank you. Aga m agbalị ike m. Nsogbu adịghị. So jikewe on Sunday. Sunday ka na-abịa. On Sunday Sunday nke a na-abịa abịa emecha oje zuru obodo n'ụmụ ọkanne ga-ehụ na ịsa na akwa gị dị ụcha. Clara dress kwale ni ha wa achụ m n'azụ aga o. M achụ gị n'azụ. Dress kwale ni ha. Uche o, ama m ihe m ji ajụ gị ọ Sunday na ka ọ Sunday ọzọ. Sunday nke a na-abịa. Kpọọ date aha. Kpọọ date. Sunday nke a na-abịa abịa 25th. Kwa 25th ka achọkwa m eme gị si na aka mekwara nke emehụ ọzi Sunday ọzọ. Sunday. Uche amakwa m ihe m ji ekwu o. No disappoint me o. Anyị agawa Bayelsa na nke nwanne m nwaanyị. Ọ dị ego. Olugidi kwuo ha ya ugbu a masị gị nọrọ. But ịma ihe m kwuge ime ebe m gaji. Olugidi kwuo ha this evening masị gị nọrọ. But ime ebe m gaji. Because ama na ị gaje ebe ahụ gị rinye nwanne m shortage n'isi. N'ihi ya wetu olu. Ana m erikwanụ too much. You know? Ana m eri n'ebe ọ dị aha. Ana m eri too much. Onye akpọ n'azụ ọmakwana na ije dị anya. Ị ga-ji nwayọ wetu olu gị. Osi dị na-eme mkpọtụ. Ana m eri na. Mụ nwa chọrọ ịkpọ gị gaa na nke nwanne nke ị gara inye ya shortage n'isi. Ọ dị ego.
ka ọ dị gbamọrọ nze ma mụ ọzọ ọnụ manụ ka anyị si emeje hụkwara na mgbede taa mụ na nwada nwoke ọcha Clara nwaanyị ọma m ga-akpa agaba ya ụsa mụ na ya ga-abịa nnọọ jikọta aka ka igorobe nyọra gị ya bụ mamịrị nwoke na nke nwaanyị ka o wee nwee ike gbara gị ọfọfọ ya mere nwanne gị ahụ ikwu gị ahụ oyi gị ahụ na onye ahụ ị hụrụ n'anya bụ Uchenna Clever ọnụ ọha nwa gara mma ya zuziri nke ọma o bọbọ nkịtị na onwe ya ji asị gị aṅụ na ngwa maka na nke bụ mkpọ na-abịa ị hụrụ na mgbede a n'ihe omume anyị bụ ije di na nwunye anyị ga-eleba ya anya bụ ihe ndị ọ na-enweghị ihe akpọrọ ha na-ebute esemokwu na alụmdi na nwunye ihe ndị ọ na-enweghị ihe akpọrọ ha onweghị ihe akpọrọ ihe ndị a amami na-aghọta mana ọ na-ebute esemokwu na alụmdi na gịnị nwunye ọ na-ebute mgbasa alụmdi na nwunye mana onweghị ihe onye nọ na alụmdi na nwunye kpọrọ ya o onweghị ihe akpọrọ ya ụfọdụ n'ime ha anyị ga-arụtụ ya aka na mgbede a mana ajụjụ anyị na-ajụ gị bụ onye na-ege ntị wee bụrụ kedu agwa ndị ọzọ ị chere ọ na-enweghị ihe akpọrọ ya na-ebute esemokwu n'etiti di na nwunye kedu agwa ndị ọzọ ahụ ị chere ọ na-enweghị ihe akpọrọ ya na-ebute esemokwu n'etiti di na nwunye anyị nọ live na Facebook na mgbede a gaa na Facebook gaa kiriwe anyị ị gaa na iruo Facebook gị chọwa Echo FM 100.7 kliki kpam kiriwe anyị live gị zibatara anyị ozi na ya bụ ajụjụ a anyị ji ụcha na mgbede a ka ọ dị nọrọ ebe ahụ eme na ngagharị ya bụrụ ma anyị lọghachie ị hụrụ ụdara anyị bịara bịa tanye eze anyị ga-abịazi nnọọ bịara ya ka ọ dị dadar ya bụ ihe atọka ya bụ ihe amaka ebe baby I miss you so much I miss where are you
where are you? I miss you so much. Ya bụ ihe na-atọkwa ebe ịma nwaanyị ọma o nwere ala ka isi fall in love ọhụrụ ọ na-atọkwa feeling ya na-adị iche. Enwe ihe dị iche. Ịma ọ dị ka nke zụrụ ihe masịrị gị nke ọhụrụ ya gị bịa zụọ ya. Otu ị na-eche ahazi ya, otu ị na-eche eme ya. Ama mme na-aghọta ịba love ọhụrụ mgbe ahụ ị na-acha akị gị. Recharge card agaghị akọ na phone gị. For where? You know? Uche o. Ịbakwa ndị kene ya dị stingy o. Nke nwaanyị ihe ga-adị na-anụ abụrụ kemgbe ịkpọhụ m kedu ihe mere iji kpọhụ m since morning ka ịkpọhụ m since morning nke nwoke asị ya ozuole nọ na ime ihe mmegị o nwere ihe ndo kara obi o biko eweli iwe kedụkwanụ ka dị riekwala nri ha ma aka ngwa don't worry ka m sendịara gị ihe airtime ka m sendịara gị ego ma airtime ama m na-aghọta love atọka nke na ya ga-epukata 10 nke abalị 11 nke abalị 12 nke abalị nne na nna gị alakpucha gị ka nọkwa na-ekwu bebi makwa na ala ọvụrụ gị bebi makwa na ala ọvụ eziokwu mana ihe a na-ekwu amakwa m isi ya na ọ dị ya efu okwu a ga-adọga ya ekwurugbala ebe a achịli ụkwụ ele ebe a achịda ụkwụ ebe a lesili na ekwe ihe ekwubu ihe ị ga-anụ abụrụ gbakene m ihe ndị laikịrị o nwere na mgbe nwaanyị jụrụ m ya wa ajụjụ gbakene m ihe ndị laikịrị so well alaikịrị m ofe onugbu ya sị ha ebe m na-ama akwa n'ofe onugbu esi gị mara na ọ gaghị adabara mụ na gị ime eji m ekwu okwu straight ma ya ga-amụọ ka esi ya si maghị ofe onugbu esi ya sị ngwa na ọ dị ka mmasị ọ gaghị adabara mụ na gị ma ajụkwa anụ ya gị nwa na onwe gị kedu nke ị laikịrị ya sị jollof rice and chicken shindid ihe agaghị adabara mụ na gị amami na wata kọdụ igbo mọrọ nze mama ọzọ anyị alọghachiela na mgbede a n'ihe omume anyị bụ ije di na gịnị nwunye ije ọma tụ mma ọjọ tụ njọ ije zigizag anyị ga-eleba ya anya bụ ihe ndị ọ na-enweghị ihe akpọrọ ha na-ebute esemokwu na alụmdi na nwunye ihe ndị abịa na alụmdi na nwunye onweghị ihe akpọrọ ha a na-eletu ha anya mana ọ na-akpakasị alụmdi na gịnị nwunye ọ na-ebute esemokwu na alụmdi na nwunye nke mbụ wee bụrụ nwaanyị isi nri abalị nwaanyị isi nri gịnị abalị ọ na-ebute esemokwu na alụmdi na nwunye enwere ndị ga-anọrọ n'ụlọ ma enweghị ihe amịgewo chi ejiwe jie mgbe ọ na-ewetewela aka ebe ya iti akpịwala abịa bido koi abịa kpashiwa ogo bịa mewe ka bịa gbakeriwa ala ma gị anọ ngwa gbafu isi nga enwere ndị ihuru isi nri abalị ọnọ ha n'ome nọ ha n'ọbara isi nri abalị mgbe ị na ha na-kwakporochaa bịa shichaa di ehie n'ụra ụmụaka ehie n'ụra ka ezi abịa kpọtewezi ịchụ nye mgbe abịa kpọtewe mmadụ n'ụra bịa rie nri abalị abịa kpọte gị n'ụra ahụ isuru ịbịa were garị inwe ike suru ya na mmiri ji akwa aka n'ihi na anya adịzighị clear ịma na o nwere ndị ihe a bụ omenala ha ọ wụọla tradishọn ha ma ọ na-akụ ya elekere 7 nke abalị ha agaghị ebido gbagharịwa maka ime gịnị isi nri abalị gị bụ nwaanyị na-akpa agwa dị otu a dịkwa njikere ịla n'ụlọ nna gị ịlụ ụlọ nna gị na-agụ gị agụrọ maka na otu ụbọchị ị ga-agaru ebe ahụ ọ na-akpọ ya oku 4 ga-akụ ị gaghị ebido mewa mgbagharị chọwa ihe ị ga-esi ezinụlọ gị ga-eri 5 ga-akụ onweghị dịka o si muvuo gị ịchọwa ihe ị ga-esi ezinụlọ gị ga-eri mgbe o bidoro kwụọ 6:30 gị bilie n'ụra chọwazie azụ ebe ị ga-aga ịzụta azụ mgbe ahụ ụfọdụ shọpụ emechishiala chọwa ebe ị ga-aga ịzụta akpụkpọ nri gị bido gbakeriwe ala mgbe ị na-agagharịla ka onye a na-akpa aka ọ na-akwụwala 7:30 nwoke mmadụ nọ n'ụlọ ọrụ ya na-adọghị chee na ọ lọta ya erie nri ọ batazie after 9 ị ka nọ na-akpakpo dịka ị na-akpakpo ya ka obi na-agba gị chaka ka nkịta nwụnyere ka onye anwụnyere nwa nkịta n'obi obi na-agbakasị gị na-ahụtazi ya dịka di gị anaghị enyere gị aka gị na-ahụtazi ya dịka ụmụ gị anaghị enyere gị aka abalị 9 nke abalị ị ka nọ na-akpakpo na-asụ n'odo kpom ijikwa ahụ ndị agbata obi gị ijikwa gịnị ahụ n'uche gị onweghị ihe ị kpọrọ ya
mana obi eyiela nwoke mmadụ, obi eyiela ụmụ gị, ụmụ gị eluzuola appetite. Ha ga-ekwukwanụ gịnị? Ka ihe ha ga-eme? Kedu ihe a ga-eme? Amana na ọwụ omenala gị mekwa elu ma ala. Mana n'uche gị yo ịhụ ga ya dịka ha megbuga gị emegbu gị. Kedu ihe mere eji ha gị naanị gị na-esi nri abalị? Kedu ihe imega iji esi nri gị n'abalị? Uche ọwụ ofu ọwụ abụọ otu a ka ọ na-eshi nri abalị mgbe ọwụla ụbọchị niile iri ya na-awụ n'abalị ma ọ rụba abalị ọ na-eshi ya. Ka anyị si na iji ere ahịa, ikekwe iji ere ahịa na-eke ọnụ nwa, ikekwe nwere aka ọrụ ị na iji arụ ọrụ, ọ bụ ihe mere ị ga-eji esi ihe abalị. Ịrụwa ọrụ ma ọ na-akụ 4:30 mechie jee siere nwoke mmadụ gị nri iji family ịdịghịzi single. Ị kwesịrị ịplan onwe gị, hụta nri dịka ihe dị oke mkpa iji ejigide ezinụlọ gị. Ị hụrụ nwaanyị ọbụla bịara felụọ n'isi nri iji nri ejikọlata ezinụlọ ya, nwaanyị ahụ adaala. Mgbe ị bịara ya eruo n'ogo nke na ị maghị ma chi ịbọyị nwa gị o riela nri ma o righị, ị maghị ma ibuchi nwa gị o riela nri ma o ribeghị, ị chọghị ma ma Chidimma nwa gị o riela nri ma o ribeghị. Ihe ma mgbe ọbụla ị batara mgbe aka a ga-ebido siwe isichaa onye na-erighị ọgbasahụ gị ifelụkwala dịka a woman. N'uche gị enweghị ihe ị kpọrọ ya, n'uche gị na-ahụta ya dịka ahụhụ niile ị na-atakwa maka ọdịnamma ezinụlọ ahụ, ahịa ahụ ị na-ere ọkpa, mana ọ na-akpakasị ezinụlọ. Ihe meziri emezi Uche eji akpọ ya nwa mma. Ọ ga-eme di gị ebido gbawa n'ezi. Nke nwoke mmadụ ga-agaracha lọta chee na nri ga-adị daanụ ma ọ lọta isi erigodo nri saa ahụ hazie onwe ya. Mana nke a mgbe aka ga-abịa kwakpuo mmiri. Uche mgbe a na-emechala ihe a kwakpụrụcha ụfọdụ n'ime ha ehie n'ụra, ha ehie na fọset. Ụmụaka eluzuo n'oge na appetite. Ị hụrụ ihe ị na-ayị ya, ị hụkwara ihe ị na-ayị ya kwa onwe ka nwaanyị ọzọ si were food flask otu a butere di gị nri, butere ya otu ugboro, butere ya abụọ, ọ narakwa gị di. Maka na anyị nwa bụ ụmụ nwoke anyị anaghị eji nri emekwa gịnị ego. Nwoke mmadụ dọkịcha n'ụlọ ọrụ ya lọta gị kọwara ya akụkọ ka ị gakwara mitin ụmụada, ka ị gakwara ndị nwunye di, ka ị gakwara ụlọ ụka, ka ị mekwara elu, ka ị mekwara ala, akụkọ eju gị ọnụ. Ọ bụ ihe mere iji esi nri abalị. Nwaanyị isi nri abalị ọ na-ebute esemokwu na alụmdi na nwunye. Ọ na-akpakasịkwa gịnị ezinụlọ. Kwụsị dị na-esi nri abalị gị bụ nwaanyị. Ndị mmadụ na-arahụ ụra gị na-akpakpo. Enyarị ha nsogbu. Emedịrị gị ihe eme. Emedịrị gị ihe a gịnị eme. Ọ dị egwu. Ka anyị na-ekwu mara ma o nwere ihe anyị ga-ekwute. Ike agwụla. Gaa n'ihu nye aka nwaanyị ọma. Uche ọzọ dị ka ibe ya Uche nwere ụmụ nwoke ha na-anụ ụmụ nwaanyị ipi ekwentị. Ipi oke ekwentị ọkacha n'ebe nke nwoke nọ. Irigharị anya gị nọ n'ekwentị. Irie otu ga-ele ekwentị nkeji 5 ga-erila ha otu. Ishi bata nyabata ụgbọala gị anya gị nọ n'ekwentị. Gị buru ekwentị ozugbo. Gị buru ekwentị taa gị bata onye chọdị m onye na onye kelere gị anya gị nọ n'ekwentị. Mgbe gị na nwunye gị kwesịrị ịnọ gbakpa nkata anya gị nọ n'ekwentị. Mgbe ị kwesịrị ilegharị anya mara ka ezinụlọ gị dị, mara ka ihu ụmụ gị dị, adịkwa ha oke, enwere ike na-eji ha ahụ, enwere ka o si eme ha. Gị na-ele ụmụ nwa na TikTok. Ilega TikTok. Gị na-ele ụmụ nwa na Facebook na-aja eze gbaa ka mgbada. Nwunye gị anọ ele gị, ụmụ gị na-ele gị. Mgbe ọbụla gị na ekwentị, no time for your wife, no time for your children. O tepụ ụra Uche anya ya buru ha ekwentị. Nwunye gị arahụ ha gị. O ruola n'ogo nke na nwaanyị a na-ajụzi onwe ya sị nwoke ọkwa di m. Nwaanyị obi eyela ya. Gị mee nwaanyị abụrụ ogbe nkụ naanị ya nọrọ oyi na-atụgbu ya. Uche adị abụọ mana nwaanyị dịka onye dị otu. Dịka onye dị single. Rụọ ọrụ gị deliver polling unit gị. Kete kpọkpọ. Oge eru mgbe ị ga-arụ ọrụ ezinụlọ. Fịa. Gị na ekwentị.
ma ọ zeru mgbe ahụ nke nwaanyị na-enye ya sign green light ya ohi ụra ike agwụ nwaanyị o nwekwara ụmụ nwaanyị na-eme otu a thank you o nwekwara ụmụ nwaanyị na-eme gịnị otu a ị hụrụ ekwentị ahụ ị ga-eji ya pịsa marriage gị ị were ekwentị ahụ pịsa marriage gị ahụ ezuo gị ike ama m na aghọta ekwentị a na-eji gị o nwere na mgbe ị nọ na-apị ya gas abara ọkụ a na-eji gị jiri nwayọ gị jụ gị na ekwentị ebe niile gị na ekwentị ebe niile gị na ekwentị ịbata gị na ekwentị nwaanyị gị ga-anọ ya ụmụ gị ga-anọ ya onwe ihe dị ka ịkpọrọke na ụmụ gị nye ha okwu ndụmọdụ ka ịkpọrọke na ụmụ gị jukene ha ajụjụ ka ịjukene nwunye gị kedụkwanụ ka o mere onweghị ihe dị ka iwepụta ohere maka nwunye gị ọ gị na ekwentị otu ahụ garakwa n'ọlọta uche gị lekwana ụmụ gị anya lekwana ndị hapụrụ pụọ chiboy ndị otu ịdị ị gakwara ụlọ akwụkwọ ndị mụrụ ji bata gị na ya akpakwanụ nkata gị ya akpụ dadi agakwara m aga lekwe ihe m jidekwe akọtụkwara gị one or two mana anya gị nọ n'ekwentị ịjụ ajụ aka nwaanyị na-ele gị ọ dị egwu ọkpọ onweghị ihe ị kpọrọ ya adịm busy with my phone ọ ihe nji fight depression ị ga-eji fon ahụ pịsa marriage gị ị hụrụ iwere fon ahụ pịsa marriage gị ahụ ajụọ gị oyi amami na wọta ka anyị na-ekwe mara ma o nwere ihe anyị ga-ekwute ihe ọzọ na-enwe ikpe ihe a kpọrọ ya na-ebute esemokwu na alụmdi na nwunye ịhụkwara oke ikpe ụka ịhụkwara oke ikpe gịnị ụka anyị anaghị ekwusi chọọchị adịghị mma mana ịhụkwara nke Monday 4 o'clock ịnọ n'ụka Tuesday asa bịa by 3 p.m. iwu ndị prayer warrior Wednesday ọwụ ndị amụma sọ ndị amụma ndị Chineke tere mmanụ ọha nwa ga-abịa ndị na-eme shekiri mama Thursday echi aka pastọ na-ahụ ncha ịma anwa agbahịa ya agbajokwala ya na ọ dị oke mkpa Friday onyinye mkpụrụ nke afọ Saturday ntọpụ na agbụ so naanị gị ka ekere agbụ n'ụwa mana ị na-agagharịkwa ije kama ekere gị agbụ naanị gị ka ekere ụgba Sunday na onwe ya gbam 7 a.m. ịnọ n'ihu oche Ada Jizọs ịnọ n'ihu gịnị oche 7 days lee gị ụka ọwụ ihe pụtara ụwa bụ ikpe ụka ọwụ ihe pụtara ụwa bụ ime gịnị dị ikpe ụka Chidimma adịghị gị bata sị ya mepee kọbọd buru nri ị ga-ekpekata ụka ji ya kpesa marriage gị ị hụrụ ụka ibu n'isi Monday, Tuesday, Wednesday, Thursday, Friday, Saturday, Sunday every day gị na ụka ị ga-ekpekata ya were ya kpesa marriage gị asị gị agala ụka nonsense and ingredients asị gị gịnị agala ụka mana eru mgbe ị kwesịrị iji eme ntamimo mee ya ihe mezi emechi eji akpọ ya nwa mma hazie onwe gị ahazie ama m ịghọtara hazie onwe gị ahazie ụtụtụ ehihie abalị nọ na ihe a ụtụtụ ehihie abalị hazie onwe gị ahazie ihe ememara emema eji akpọ ya nwa mma akwụkwọ nsọ mụ na gị gụkwara gwara anyị sị Chineke rụrụ ọrụ for 6 days were nke ọzọ mee gịnị zie ike ama m na-aghọta kedu dị ihe mere iji chịrị dị ute gị gaa n'ụka gị ebe ahụ je dina akpa gị aka n'ọnụ gị sị na ị gara protection ịnọkata ya nọpụta poverty ahụ ezuo gị ike ibe gị ha gị rụcha ụlọ gbachaa moto mechaa nke ọma gị chọwa sọ naanị gị ka amụsu na-ata sọ naanị gị ka a na-ahụ ọrụ ọhụụ n'ụlọ ụka ndị ọzọ ndị ọgaranya nọ n'ụlọ ụka eme ha ka anaghị ada n'ala sọ naanị gị eme gị gbigburu gị tọnụwa nwụrụ ụka ịnwa anwa tọn ọgbaji oche ahụ ị ga-akpọ ụgwọ ya amami na aghọta anaghị m ekwusi gị agala ụka mana at least ọrụgodo ụka nke Wednesday gị gaa by 4 ọrụgodi nke Tuesday gị jisi ike gaa by 4 ị na-agakwala na hazie onwe gị hazie ezinụlọ gị before gị eme gị gawa ọkwanụ nke ga-ebu gị aka mgbe ọ ga-awụ na ụmụaka gị ma ihe a ike mgbe ị na-alọtala ha alọtala ụlọ akwụkwọ ha gara ma ọ dịghị gị ma arrange things makwana ọkụwa taịm ahụ ha ji alọta gị lọtawa gị kpegide nga gị lọtawa bịala ezinụlọ gị lekọta ha anya ngwere gbafee gị fee n'aka akagbuo m ya pusi tie ndị ọcha ga-akpọ ya kedu ihe a na-akpọ ya cat cat ka anyị ebe ọwa amụsụ weta ọyịla ahụ
weta olive oil ahụ gị ifewe ọbara kpa oke ama m na aghọta sọ naanị gị ka amụsụ na-achụgharị sọ naanị gị ka ekere agba ụkwụ na aka ọgwụla naanị gị ọgwụla naanị gị wee onye ekechiri ọdịnihu ya a na-ekechidi ọdịnihu gị ị gaala mụ ọrụ a na-ekechidi ọdịnihu gị o nwere ahịa ị mụrụ mana o cherekwa uche na chọọchị ahụ ọ nọ ugbu a ọkwa ohere ọ ga-eji gaga mụọ ahịa ma ọ mụọ ọrụ ma ọ chọọ ọrụ ọ ga-eji rụọ nwekwana ike mee ihe ndị o kwesịrị ime n'ezinụlọ employment ga-esi n'elu daa gị hazikwa n'onwe gị employment ọ ga-esi n'elu daa ihe ọzọ ga-esochi ya azụ abụrụ amụma ndị ụlọ ụka lekọta anya na ịkawaziela amụma nwaanyị ga-alụ adawa nwaanyị asị ọ gị nwa ga-alụ ya ọ ihe ekpuru n'ime mmụọ ama m na ebuwara gị amụma ị hụrụ nwaanyị a gafere ele anya na onye nke alụbeghị di onye nke alụ ejikọtazie ya n'ime mmụọ chekere nke mmụọ nsọ shọwa ụnụ ga-alọta ịnọ igirigi ya dịwa mana ka anyị na-ekpu mara ma o nwere ihe anyị ga-eme gịnị anyị ga-ekute ị hụrụ oke ụka ị na-ekpe ị chọghị dị mma ma nri ọ dị n'ụlọ ma ọ dị n'ụlọ ị chọghị ma o nwekwara nwa gị na-eji ya ahụ ị chọghị ma di gị lọta o nwekwara mmiri ọ ga-asa ị chọghị ma ị haziela ezinụlọ gị mgbe ọbụla gị na ụka ị ga-eji ụka kpesa ya dị gị shishi ijihụ tọrọ ijihụ gaa chọrọ ị ga-arụ erukwana mgbe ihe a gị rụkwana ọrụ gị hụkwana ego ị ga-eji rie nri hazikwana onwe gị hazie ezinụlọ gị anaghị m agwa gị sị enwe mgbe nsị gị agala ụka but there is time for gịnị everything ihe niile nwere oge emenanya abuse emenanya gịnị abuse ọkpọ oge ugbo na ha apụla very soon ugbu onye ọbụla ebido gbuwe gaa protection gaa n'ụlọ ụka gaa ebe ahụ ewere ute fụọ gị ka onye nwụrụ anwụ nọwa ebe ahụ buwe na ntị si na-anọ protection ndị ọzọ rụwa ndị na-akọ ọka na-akọ ndị na-agba akpụ na-agba ịnọchazie pụta gị chọwazi onye kechiri gị ụkwụ na gịnị aka onye a na-ekechi onwe ya ọrụ ịmụrụ onye a na-ekechi onwe ya ahịa ịmụrụ onye a na-ekechi onwe ya akwụkwọ ịgara uche mana ịgachakwa n'ụka ahụ pụta ịma Chineke si gị find something doing kedu effort ime ka ịchọkwana ihe ị ga na-eme Chineke ga-elekwasị anya agọzi gị ụbọchị ị nọ na chọọchị nọ na ikpetụkwana gị ga-achọ ọrụ chọkwana ihe ohere ọmụmụ ga ịmụ ọrụ nwa ihe ebe ị ga-efe isikpa onwe gị iji nwetakwa 1 naira ma 2 naira ị ga-eji lekọta onwe gị anya onye pasịtọ na-asị gị bịawa from Monday to Sunday esepụ ya aka ọ like hụ gị hello ka anyị na-ekwu mara ma o nwere ihe anyị ga-eme gịnị anyị ga-ekwute pastọ na onwe ya kwesịrị ije chọọ ọrụ rụọ amami na aghọta pastọ nwere aka ọrụ enweghị ike iyi chọọchị from Monday to Sunday n'ụdị ole ego ga-esi n'elu ada ego eji enye ọfere na Sunday ọ ga-esi n'elu ada ịma na a na-akpata ya akpata ka ọ dị gaa n'ihu nye aka nwaanyị ọma ọzọ dị ka ibe ya ịhụrụ nke nwoke ma nke nwaanyị ekwesịghị ịhụ ụmụnne nke ya nwa n'anya karịa ugbu a inwe n'ezinụlọ abụọ nke gị nwa na ebe ị nọ ị na-aghọta gị lelee ọvụ ahụ ị na-epinyecha otu ebe gị nyetụ ndị a gị nyetụ ndị a gị kee ya eke gị kee ya eke ya adị nhata nha imenyere nwa ogwugwu gị menyere nwa anọsi ike ka hapụ iwu na ọ na-anụ ndị a mgbe niile ebe a ịtụfughara ndị ke di gị ọnụ ma nke nwoke ịtụfughara ndị ke nwunye gị ha ọnụ ka imetụ ihe nke ọ ga-awụ egewuo ya egewuo na ntị egewuo ego na ntị ya dị mma ịma akpa gị aka n'ọnụ onweghị ihe ọwụ is nothing onweghị ihe nke ahụ mana ọ na-agbasa alụmdi na gịnị nwunye ị hụrụ dịka isili ụmụnne gị jie ha kpaso ha agwa sikwa otu ahụ lekwa ụmụnne di gị kpasokwa ha gịnị agwa ịhụ ụmụnne di gị ya dịka ala wuo ka ha daba obi na-afụ gị ya bụ obi na-ahị gị ọ fọdụrụ ọ dị gị nnọọ ka ọ gị nwụọ ị chọọ ịhụ ha close onwe dịka isi chọọ ịhụ ha close ị chọọ no ị chọọ ịhụgharala ha gị jụwa di gị kedu mgbe ọ ga-ala kedu mgbe Chimaobi ga-ala ịma na ụlọ achọ nka m na mmadụ mana o nwere ala ka onye nke gị si bịa ya ogwu egwu ya para akpa ya bịa gị egwu m ama m ị na-aghọta gị igwe ige ị chọrọ ka onye nke gị bịa nọrọ ọkwa ya
gbadokwa gịnị anya ọkụ iwere ihe ahụ ọ na-enweghị ihe ị kpọrọ ya o nwere ike ịgbasa alụmdi na nwunye gị ntị ọ dịkwa ka anyị na-ekwu mara ma o nwere ihe anyị ga-ekute gị nwa bụ onye nke nwoke ka isi kpaso ụmụnne gị agwa jikwa otu ahụ lee ụmụnne nwaanyị gị kpasokwa ha gịnị agwa like mme ya nwere ike mma nke nwunye gị nwere ike oji ha ahụ ị ga-atụfu ọnụ nke na-eme ntị ka o nwere ihe mere mana ọ bụrụ mma nke gị gị ga-akpọtazie ya Chineke nna gị ga-akpọtazie ka onye ya na-anyụ na-agbọ nwunye gị na-ekpo nwunye gị ekpowe ya mbanụ onye m ihe ọ dị ego igirigi ihe ọzọ na-enweghị ihe a kpọrọ ya na-ebute esemokwu na alụmdi na nwunye wee bụrụ ikwu oke ọtụtụ gịnị okwu ikwu oke ọtụtụ okwu wuru okwu ekwuzi mmadụ ahụ gị ma bụ nwaanyị gị na nwaanyị ọzọ na-ese okwu gị jiri ọnụ na-eti akị na-awụsa gị na-eti akị ahụ na-awụsa ozugbo ị gara aga were akpa ma ị ga n'obi gị na-ejisi ọnụ na-eti akị na-agba nwaanyị ibe gị ụwa ya na chi ya di gị abịasị gị ozuola okokpara na ga n'ije nyere ya aka gịnị mere iji oziela m gị ha nwaanyị ibe gị fesizie gịnị di gị uche amaghị ama na otu ochi eme ị hụrụ okwu a ị ga-ekwukata oke ọtụtụ okwu kpuru ya gaa n'ụlọ nna gị akọwara gị bacha gị ibiri Chineke ekwekwala ihe ọjọọ ama m na aghọta ebe anyị na-aga kata mewe ihe digasị gị ngwa ozuele lakpute o ruola n'ogo nke na di gị hụ gị ebe ị na-ekwuzi okwu ya mịrị ọnụ ya agba nkịtị mana n'ime obi ya ike mareji ahụ agwụla ya ị werela oke ọtụtụ okwu gbuo di gị otu a ka ọ na-elezi gị o nweghịzi ọtọriti mgbe ị bụ nwaanyị di gị anaghịzi akọntrolu gị ọ naghị abara gị mba ilu zugo ya any moment ị ga-enwe onye ga-anọchi anya gị hello mgbe ahụ ekpukwala na nwoke hapụrụ gị je gbawa n'ezi oge na-adịghị anya ị ga-enwe nwunye di second uche ihe na-ekwukwa nke nwaanyị mana ị nwere ụmụ nwoke kwukara nwaanyị gị na ha ikpe a na-ama ha bifo gị nwa nwaanyị ga-ekwula 1 ha ekwuola 10 na-echegbi gị na ngọzọ ka isi onye nke biko ị na-ekwu okwu ka nwoke a na-ama ya ka okwu few words just like me I'm a man of few words uche isi just like me I will a man of few words okwu m na-adị nchọnchọ nwoke ekwesị ikwu oke ọtụtụ okwu gị gbuo ya gịnị nkenke mana leenụ gị nwa bụ nwoke ebe ọbụla ị hụrụ otu a ka ị na-ekwugheri ama gị ama na streeti dịka onye na-ekwu okwu ihuru ihu akụkụ ahụ ebe a na-anaghị akpọ aha ị na-akpọ ya aha otu a ka ị na-ekwugharị na-ezuzugharị na-agagharị na streeti nwunye gị ịma asị nwanne onye ara na-agba egwu ọkọ nku anya na-eri nwanne ya gị na-ekwugheri ihe a ihere na-atụ nwunye gị Chineke oke ọtụtụ gị na-okpo ịnọrọ na bọọsụ amara na ịnọ ịnọrọ na bọọsụ amara na ị mere gịnị ịnọ gị welite tọpik onye na-enweghị onye respọndụ gị vọta onye nke a arọ na-awede gị ayụ mad ị na-anọtụkwa n'otu asị gị ka ị na-ekwu gị ha taa maka mana gị wu injin ọka ịnọrọzi ofu ebe ndị mmadụ adị sọpraịz si ojikwa ahụ si nke ọ bịa nọrọ ofu ebe ojikwa ahụ gị nwa bụ onye nke nwaanyị akwara olu agbapụtachala gị vensi niile nọ gị n'olu achịsịala n'elu chịsịara okwu na ụka ịma ndị a na-ekwu oke ọtụtụ okwu na ụka olu ha na-adị ka olu udele ọ na-abịa nnọọ pempe bịata ogologo ọnụ ha adịzie ka ọnụ apịa ha jikwa na-etekarị agba ọnụ red amamela ghọta ha ji ete agba ọnụ red nwa okpetara ịta ka wonze na-aghọta ya bụ ihe okwu dara ala ha achịchọwa ka ị ga-akọkata elu kọkata ala ị ga-akọkata onye ahụ gwa ya ụwa ya na chi ya ikwucha akwa
o ruo n'abalị gị na-atanwu okwujube okwujube erukwa echi ọzọ ya obido ebe ọ kwụsịrị ya bụ ihe na-asụ gị n'obi etu onye na-emekwa ihe ọgbọ ike ọgụ adịghị ya egbe ọnụ o wee gba ọnụ ahụ ọ na-agba ọchọdị ịma kedu dị ihe pụtara ụwa bụ ime onye tinye ọnụ ya aghọrọ ya ijirila ọnụ mee dị gị ike agwụ ya your husband is tired of you uwe iche parrot ịpụtara ụwa bụ ikwu okwu continue talking otu ị na-ekwu ya ka ị na-esi ofe na-agba mmiri gaa n'ihu tinye ọnụ n'okwu nwaanyị ọma ndị na-ekwu oke ọtụtụ okwu amakwana ka esi esi ofe ha ji agba mmiri yes onye mere ofe anyị na-eji agba mmiri ị ga-agbado anya ha jikwa na like iri ọgbọnọ maka voice ha gịrịgị gaa n'ihu nwaanyị ọma ọzọ dịka ibe ya o nke nwoke ma nke nwaanyị ji aghụghọ eso onwe ha uche nwere ndị wa aghụghọ mbe nnabe mbe uche hụ na si gị mmadụ si gị mbe onye awụ aghụghọ akpa ya ndị ọma ya ahụ gị jide aghụghọ eso nwunye gị ma nke nwaanyị ejiri aghụghọ eso di ya who they do who amami na wata ịma aghụghọ a na-ekwu na-akacha n'ebe onye nke nwoke dị too much thank you for that ọ na-akacha n'ebe onye nke nwoke mere gịnị aghụghọ akpa aghụghọ o nwere ihe ọtụtụ ụmụ nwoke na-aghọtaghị akwụkwọ nsọ si onye ọbụla chọtara nwaanyị achọtala ezi ihe natakwa amara n'iru gịnị Chineke akwụkwọ nsọ anaghị agbanwe ịlụọ nwaanyị o nwere favor ya na nke a na-esi eme gịnị aga mana mgbe ị bịa were aghụghọ webata na alụmdi na nwunye gị ihe esiwara gị ike I'm telling you itinye aka ebe a kịrịkịrị itinye aka ebe a kịrịkịrị itinye aka ebe a kịtịkịtị kpọkpọ itinye aka ebe niile akpọchie kom gbam ịma why maka na ịrụgwọ ọrụ akwụọ gị ụgwọ ọnwa ịbatara ala nye nwaanyị gị 15,000 next one ọ ga-arịọ ha gị ego gị si ya na ego eme na gịnị agwụla ikekwe ego iwerele ya gaa lee ụmụ nwa chinye ha n'aka iriri anụ ụgwọ ọnwa nyere ala nwaanyị gị ego ugboro abụọ chakom you don't finish for your mind you don't do nwaanyị kpara ala gị aka n'ọnụ you don't finish o and ọgbụla gị bụ ome na gịnị ọgwụla gị were aghụghọ na-eso nwaanyị ịlụ alụ n'ụlọ ị gaa na restọrantị lee gị anụ ise 5 meat naanị gị ị nwekwara ụmụ ise na yad gị gaa n'ebe ị na-eri nri ị ga-atakata tajuru ike gị mana nyekene nwaanyị gị ego ọ ga-eji azụ ndụ 15 kete kpọkpọ aka echicha gị ike gị were aghụghọ na-anọgide nwunye gị na ụmụ gị ọ na-ebute ihe isi ike nga ọwụ na ezinụlọ gị aka chiri gị ike taa mana ọ na-ama ka ị na-aga na-emesapụ abụ na ya ọwụ ezigbo mmadụ ọ na-eme ka ọ na-ekpọtụ n'ụlọ gị onye ọma gị na ya abụọ aka echicha gị ike ebe ọ nọ gị were aghụghọ na-eso nwunye gị na-eso gị na ụmụ gị lee n'obere nwa ị kwesịrị ịmụ ka ị na-achụgharị n'ọdụ nwa ị hụrụ mgbe ọ gba ọtọ a na-asa ya ahụ mgbe ahụ ọ dị na nwatakịrị ugbu ị na-achụgharịzi ya pere ịhụ ya mgbe ahụ ọ gba ọtọ gị chụọ ya sị ya ga-asụrụ ya ga-achọ pantị sụrụ ya ga-achọ akwa sụrụ mana ugbu ị na-achụzi ya ka ị puluo pantị ahụ ị na-achụgharịzi ya ka ị sụpụ akwa ahụ iyi ọwụ ha arụ ọgbụgba ọ dị ego ka anyị na-ekwu mara ma o nwere ihe anyị ga-ekwute gị were aghụghọ nọgide nwunye gị na ụmụ gị gị nwa bụkwanụ nwaanyị ị na-atụ mitin ahụ onwe ka o si kpafara di gị ehe pụọ gị chee na ọwụ maka ọdịnamma ezinụlọ ụlọ ya echee na ọrawa ahụ ị ga-ewepụta ya eriela mitin a kemgbe ọnwa abụọ you know tell am ama me na aghọta eriela mitin ahụ ịgala rie mitin ahụ kemgbe ọnwa abụọ gị gbaa ya n'akpa ji ya na-ata anụ ezi n'abalị Chineke uche thank you for that ji ya na-ata kedu ihe a na-akpọ ya anụ eze ka ndị agbọrọ agbọ n'abalị otu a gị buru oche gị sị na-abịa ka ị garuo na nke onye ke gị na-asụ ego gị n'ọnụ mana di gị so tụọ mitin ahụ gị were aghụghọ anọgide di gị nwoke mmadụ nye gị ego ji esi nri ị ga na ebe ahụ isichara nri ahụ gị rie etiti azụ abụọ azụ ashọtụ
gị were aghụghọ mee gịnị nọgide di gị aghụghọ ọ na-ebutekwa mgbachi na ọ na-ebidokwa gịnị mgbachi aga m atabụọ gị n'obi gị garịta gị tabuchie m anya ọ naghị awa ọkọ ọ na-awa ọkọ nọ na o ji aghụghọ alụ alụmdi na nwunye ọ na-ebute ọgbachi na gịnị ezinụlọ ụgwọ ọnwa gị rie ya otu a nke bụ eziokwu bụ na nwoke ekwesịghị ịgba nwaanyị ihe o richara na gịnị ụgwọ ọnwa kwuo na m gwara gị ị ga-akpachikwa mana hụ na ị na-agba nwaanyị gị gịnị eziokwu maka na nwaanyị ekwesịghị ịmacha gị maruo oge ala yes nwaanyị ga-ekwesị ịmacha gị maruo oge ala maruo mgbe ọ kọrọ na mgbe ọ na-akọghị o ruo n'ogo nke ahụ ọ gwụọla stiz gị n'ala uche onye ga-asị na based on nwaanyị ọ lụrụ based on nwaanyị ọ lụrụ agbaga gị my own opinion thank you nke a bụ my uchere obi nke m yes this is what ịma why ihe mere iji asa ndụ mma mma otu a na-akpanyere onwe gị ugwu ọkwa asị na aga m akpọ gị gaa Bayelsa ya wụ na onweghị trọs m gbara gị Clara you will not respect me otu a ka ọ dị ebe nwaanyị dị ya ọrụ ma nwaanyị gị na-eche na iji ego anwakwala anwa nye nwaanyị gị impreshọn na ọ gwụla gị na akpa chọkom ịbọzie ya n'abalị ya dịka ọ na-eme gị fevọ ebe mana ọhụ ọgbọta na ikekwe di m aka ji ego ọ ga-adị n'ahụ ya dịka duti ya ntị ọ dịkwa ọzọ dịka ibe ya wee bụrụ idụnyere ụmụ gị uko mgbe di gị ma ọ bụ nwaanyị gị na-abara ha gịnị mba ị nwere ike ịkpọ ya onwe ya ihe ọ bụ di gị ele Chimaobi kpara agwa ọjọọ pịa ya ụtalị pịa ya gị ga dọkpụrụ ya apịagburukwara m nwa m hapụra m nwa m gịnị ka o mere ọ gara n'ime ite ofe ga gụrụ azụ gị deela ya ukwu gị deela nwa gị ukwu mgbe apịaghị ya ihe maka ihe ọjọọ o mere Mr. Supporter continue ezigbo mmadụ amami na aghọta continue di gị wa ajọ mmadụ gị nwawụzi ezigbo mmadụ ọkwa di gị wa ajọ mmadụ ịwọọla ezigbo mmadụ ị chọrọ ịmaghị ụmụaka ihu ka ahụta gị dịka ezigbo nne zuzuwe gị nwa bụkwa na onye nna nwunye gị kụgbuwe ha gị kpọrọ ha ụnụ mana nne unu onye agba ọjọọ gị bunyewe ha uche nne unu wee wicked woman echi ha hụta nwanne ha ka ọwụ onye gbara wicked mana onye a na-eme gịnị ịgbazi ha olu ị na-aghọta ihe akpọ ihe ọjọọ gịnị ihe ọjọọ ihe o megawa ịgbazi bikos ọ na-eji ịpịa ya ihe ahụ ọ ga-ama na ihe ahụ o mere araghị mma ihe ọjọọ ka ọ bara ya mbasị ihe o mere ọrịghị mma ma ibe ara ya bụ ọ ga-asị ya oke ọkwa onye a dịkwa mma ọ dị ka ọ dị mma ka anyị mewe ya echi ọ gaghị ọzọ ọ dị egwu ka anyị na-ekwe mara ma o nwere ihe anyị ga-ekwute ọkwa onweghị ihe ịkpọrọ ya na ị na-aprọtekt nwa gị ka nna ya hapụ ịpịagbu ya ọwa asị ọwa ihe mere ọtụtụ ụmụ akwụkwọ grajueti ihe ị ga-anụ abụrụ thanks to my mother naanị mother ha ka ha na-echeta maka na ọtụtụ ndị nne amaghị elu ụmụ ha gịnị ihu eziokwu ọtụtụ n'ime ha my mother my medit my mother my word mana mgbe nna ha na-eweta ego na-enye gị bụ onye nne ị nweghị ike ịgwa nwa gị sị ọkwada adịghị gị wetere ọwụ nna ya weta nye gị kpọrọzie ya ihe ahụ ego njọ sụrụ chelie ihe ahụ ego nse fụtara agwakwala nna gị na enyere gị nwa gị na-ahụtazi gị dịka ọ gị na-azụ mana ọwa apiriko ịgbara n'aka nna ya onye dịka ị na-awọrị ọ dị egwu ọkwa onweghị ihe ị kpọrọ ya ọ na-agbasa alụmdi na nwunye ọ na-eti ya ọgba aghara ọ dị igbo mọrọ nze ma ọzọ asị ha n'aka ha na-ekwebuka ala wee nwee ike dị mma ọ bụ n'ebe a ka anyị ga-enye ya rekọm inye gị ohere ịkpọbata nyeke na ọsịsa na ya bụ ajụjụ anyị ji wụchaa na mgbede a anyị wee na-ajụ gị sị kedu agwa ndị ọzọ i chere ọ na-enweghị ihe a kpọrọ ya na-ebute esemokwu n'etiti di na nwunye kedu agwa ndị ọzọ i chere ọ na-enweghị ihe a kpọrọ ya na-ebute esemokwu n'etiti di na nwunye ya bụrụ na ị nwere ọsịsa bulie ekwentị gị kpọwa akara ekwentị ndị abụọ 0911 20,022 0911 20,022 ma bụkwa 0707
454-1014 0707-454-1014 maọbụ gị gaa na Facebook ịgaruo Facebook chọwa Eco FM 100.7 klikie ya kpamkiriwe anyị live zibatara anyị ozi na ya bụ ajụjụ anyị ji n'aka na mgbede a ọ n'ebe ahụ Ọnụ m ya uche nwa God. ya gazie Mgbede ọma ahụ. ndewo Aha m wụ Emmanuel Adịero Kọmụkata. okay Ihe ọzọ dị ka ibe ya na-ebutekwa esemokwu n'ezinụlọ bụ nwaanyị anaghị edosa ụlọ dị ya ụda. Nwaanyị anaghị asa ahụ n'oge. Ịbata n'ezinụlọ akwa ngwongwo akwa ejuru ilu ala ịsa ya asa bụ problem chere mgbe di ya ga-abasawa akwa. Like nwoke dabụrụ uche sagide akwa ahụ nwere nga ọ bịara nwaanyị ọ bụrụ ọnụ nwaanyị tinyere ya n'okwu ọgụ adawa ọ na-ebute esemokwu n'ezinụlọ. ndewo ya gazie ọ n'ebe ahụ na mgbede a Mgbede ọma nọ Daddy Joe ya gazie udo dịrị unu. Uche ihe ọzọ bụ enwere ihe na-eme Clara m na-adị ala ike ịhụ ịbara nwaanyị mba na public ọ na-ama ala ike ya ị na-abara ya nwaanyị a shi nga pụọ ị na-anụkwa ntị ọ na-ebute esemokwu esemokwu na ịghọtara ọnwa nwere ihe nwaanyị ga-eme gị ji nwayọọ abaa n'ụlọ gị ịgba ya okwu ịghọtara ọwụ ị nọrọ ebe ndị ọyị gị nọ gị na-abara ya onye ara isi ọ dịkwa gị mma ịnọ ọ naghị adịcha mma ụmụ nwoke kwanụ nke onye nke na-ekwu ịsa ahụ dị na nwoke dị na nwaanyị ọnwụ gị ruo pupu gị isi nwaanyị gị mepara nwanne ọgụ agba ọgụ ndewo ya gaziere gị Daddy Joe si ọgbakụ ya bụ chere obi ga-adala ụda na mgbede a ọ bụ nke a kụchapụla ị ga-agbalị kpọghachie ozi akala nkụ na Facebook anyị na nke a si n'aka Ngozi Nwanna ọsị mgbede ọma my sweet people Christiana Osuoha ọsị mgbede ọma Uchenna na Clara Christiana isi ohi ọkwa ya zibata ozi gị esi na marriage or just understanding ọsị Chineke gọzie anyị abụọ ya gaziere gị nọ Michael Ifeanyị ọsị mgbede ọma my wonderful family na ọ hụrụ anyị niile na gịnị n'anya ya gaziere gị nọ Michael Ifeanyị. Hello. Mgbede ọma Uchenna Clever Ọnụọha. Mgbede ọma. Mgbede ọma. Ndewo. Uchenna Clever Ọnụọha ọwụ Nwambiri. Gaa n'ihu Nwambiri. Ọzọ wụ ịhụrụ otu m nọ na enwere m experience ịhụrụ nwa m ọbụla m ga-enye ihe m ga-enye nwaanyị m inyesi anya aga m eme ka ha mara sọ mụnwa wetara the money. Ụfọdụ ụmụ nwaanyị na-eme si ihe weta ga kwara nwatakịrị ụgwọ skuul ga-asụ anya akwa ha ebu n'obi so na ha asụ anya nwoke mmadụ a nụrụ outside na-asọfa na-enwe at the end ha sị na ọmụ mezụrụ m dis ma ọ na-ekwuru m ụgwọ ọsụ ma ọ bụrụ m dara aka ha eletazi nwoke mmadụ na-agba mbọ nzie nọ na-agba mbọ. Ndewo ya gaziere gị nwoke ọma enyi ọha ya bụ chere obi ga-adala ụda ọ n'ebe ahụ enyi ya nwa Uchenna na Clara ya gaziere gị nọ aha m Disandat echi m agwala akpọga gaa n'ihu Disandat. ihe ọzọ m chọrọ iti gị ọnụ ya ọrụ mmadụ ndị na nwunye ka hapụtara ihu mmadụ ha na-akọbọ na-ekwu ka ha na-abagharịala ihu nga mmadụ kwara griil emebia ngwa kwegharị mma kwe na agbasa ezinụlọ nke abụọ akpanụwụ asa ahụ adụ gị iji asa ahụ ma ndị gị nwe ntu ga-apụala ma sama ntu ahụ ahụ gị na ịmara mma ma mgbe ha legoro ụlọ ịsa ahụ ujikpọkpọ iji asa ahụ nke atọ gbanụ ịhụrụ ahụrụ mmadụ lekọta ha ewere ahụ na anyụgharị nga mmadụ hụrụ ahụrụ ka nye na-ekwe ụka agbawachi mishio mmadụ nọ nga ndị nọ na-anyụ ahụrụ ma ndị nọ ga nye na-anyụ ahụ. Thank you so much ya gazi ịhụrụ nke a dabara adaba ịma Clara akpọla ya ihe na-enweghị ihe ọgwụ akwa ịghọtara ọ daala ihe na-enweghị gịnị ihe ọ bụ ịnọrọ n'ihu nwunye gị gị duba ahụrụ dum gị nwa bụ onye nke nwaanyị nọrọ n'ihu di gị gị duba ahụrụ dum ịnọrọ n'ihu ụmụ gị gị duba ahụrụ dum ekwuo gị chịwa ọkwa enweghị ihe ị kpọrọ ya gị na ụmụ gị na-abụ azụ unu richa nri unu abụwa azụ a father like you gị na ha na-abụ azụ Chibuike weta efere nri ahụ Chibuike gị chụwa ya gị na-emebagharị onwe gị ọkwa enweghị ihe ị kpọrọ ya ọ na-alakwa ezinụlọ gị n'iyi a na-ekwu gị na-aja eze na-ere respect gị nwaanyị bi nga
gị duba ahụrụ dum di gị duba ahụrụ dum ụnụ achị ya it's nothing taa ọ bụ ihe eji mara anyị n'Afrịka ndị ọcha anyị azakwala ha mgbede ọma Uche na Clara. ya gazie Onye ọzọ na-eji ezipụta esemokwu na di na nwanyị wụ nwaanyị ịma akpa n'obi apụta eji ma mmadụ akụ aka n'ụzọ bịa n'ụlọ gị di gị nọ n'ụlọ gị mara akpa n'obi bịa pụta biri onye pere ya n'ụlọ ọ jọgburu onwe ya ndị ọ na-ebute esemokwu n'ezinụlọ ndewo gaa n'ihu na WhatsApp anyị nwaanyị ọma n'ozi nke a si n'aka Nkiruka anya ọnụ ọ sị Uche na Clara mgbede ọma ọ sị na anyị na-enye ya highest vibes na nghọta ọ sị ọzọ ihe na-ebute nsogbu n'etiti di na nwunye na nwoke mgbe a na-anaghị abịa nnọọ kọmuniketi ya kpaịla onwe ha ụka wepụta ohere na-enwe mkparịta ụka ị na-aghọta na ọ na-ebute gịnị ezigbote nsogbu ọ na-eme alụmdi na nwunye eme gị na-agbasa Uche ịma mgbe ịbịa ịkpa nkata ụnụ abụọ bịara na ala azụ tutu ị na-ama ihe na-emenụ ọ na-ayasa no o marriage disconnect ya na Keti Nwachukwu osi mgbede ọma Uchenna na Clara na ụnụ amaka na anyị jisi ike anyị ahụ na nke gị Chiemaṅa osi mgbede ọma Uche na Clara anyị hụkwara nke gị mmadụ abụchi abi osi na ekwu niile anyị na-ekwu ọ na-adịkarị on point ọkwa ị na-aghọta anyị hụrụ nke gị Chiemena ọkwa ya oke Chiemena zibatakwara ozi ọzọ ọwụ Chiemaṅa Chiemena ọsị Uche na ọ na-eche invitation card mụ na Clara Uche alụọla nwaanyị na Uche alụọla nwaanyị o mgbede ọma na Uchenna na Clara. ya gazie ndewo ihe ọzọ nsọ masị na ihe na ọnọdụ steeti ka esi were na abụọ ihe ọzọ wụ nwaanyị ikike kọlụ gị ikike kọlụ gị ọkwa mmadụ kpọrọ gị na-achọ ka ị mara chere kene ihe ị na-akọwa na nwaanyị ga-epikila kọlụ gị mba gee ntị na ọwụ ya epikile o nwere ike epike ya bikos e nwere ndị nwere ụdọ ọrụ ha na-arụ ndị ọrụ aka nwoke ekenye gị ọrụ nwaanyị ekenye gị ọrụ nwere ike kpọọ bisikọ mara ha gwa adịghị ọkụ ịdọtara ya apike bikos ihe a na-efere ma ọgam na ụlọ ukwu ya nụ olu nwaanyị ya chere ya bata ya abanwesa kwuo steeti eze mgbụkwa ya kọpụrịcha nọmba niile ọhụrụ gafere na-akpọ ha ka ọ mara nke olu nwaanyị so basically that can cause a problem. So here adụkwa abụchakwa n'igbo ofu na-ekwu. Ndewo ya gaziri ga ghọtara m ebe ị gara ị hụrụ nke nwaanyị ịbịa buru ekwentị di ya bịa na-achọgharị nọmba na-akpọ ha ọ dịghị mma mana ị hụrụ kọlụ bata nwaanyị gị nwere 100% right ịza ya ama m ịghọtara isi nwaanyị gị azala kọlụ gị mgbe ọ batara o nwere ihe ị na-hide. Thank you. ị maka esi aza kọlụ ọwụ hello ọwụ onye ahụ ikwu ya si oke nwunye ya ọ saga ahụ ọpụta ka m nye ya gịnị o nweghị onye e nyere ọsịsa iwe ga-ewe belụsọ ma ụmụ nwaanyị na-achụgharị na-akpọ gị mana gị nwa bụ nwaanyị di gị dosa ekwentị gị buru ya na-akọpịarị nọmba na-akpọghachi ha ọ dabaghị gịnị adaba nke ahụ adịghị mma ihe ahụ ị na-achọ ịhụ ya akụ akpụọ gị n'ọnụ mgbede ọma nke akụchapụla ọ n'ebe ahụ ikuku eburula bata 18 anya ahụ na nke gị na mgbede a Diamond Okechukwu Onyi osi mgbede ọma Uche na Clara na nke ọzọ wee bụrụ ihe na-ebutekwa mgbasasị ọkwa ya na ihe ọzọ na-ebutekwa adịghị enwe ntụkwasị obi na alụmdi na nwunye n'ebe onye nke nwoke nọ n'ebe onye nke nwaanyị nọ bụ asị na ọ na-eweta lack of trust adịghị enwe ntụkwasị ga n'obi na ya bịara ala nwee ihe dịka onwezi ihe dịka ntụkwasị obi na marriage ahụ ị hụrụ ezinụlọ dị otu ọ dịzi in shambles ọ gbasago ya gaziere gị nọ nwoke ọma ka ọ bụ nwaanyị ọma Diamond Okechukwu Onyi ọ n'ebe ahụ na mgbede a anọ m ya ndewo Uche na Clara good evening. Ndewo onye unu na-anụ olu bụ Odoziakụ Eukeria Anele onye nke si Egbu
ụmụ ofe egburu aga. Ihe ọzọ na-ebute esemokwu na di na nwaanyị ma ọ bụ na ihe na-adịghị akpọrọ ya na-ebute esemokwu n'etiti di na nwaanyị bụ nwoke ichi late at night ma ọ bụ club boys. Ị ga-ahụ nwoke lụrụla nwaanyị every night ya sị na ya gara club. Ụfọdụ ọwụwụ club ka ọ gara dị check side chick. Nke ọzọ bụkwa stinginess. Some men are very stingy even to themselves. Asị ihe weta ego ga-eshi nri ha si ada ego m ji. Every time ada ego them. Every time ada ego them. In actual fact onye ahụ ga-enwechakwa ego but ọ chọghị iwepụta ya for the upkeep of the children and the wife. Another thing na-abutekwe ihe ndị a bụ ke nwaanyị ịdị so materialistic. At times ego ga-adịrị nwaanyị n'aka ya were zụrụ Brazilian hair or Indian hair instead of iji ya aka for the upkeep of the family. So nke ọzọ bụkwa at times anaghị agbacha onwe ha ọ bụ eziokwu ikwu ole si nwaanyị ekwesịghị ịmata ya actual income but according to the Bible ekwesịrị ịmata ya chere kene ịhụrụ nke ahụ m gwara gị bụ chere obi nke mụnwa kwuo nke gị. Nke ọzọ ha kwesịkwara ịnọ na-ekpekọta ekpere ọnụ because the Bible says the family that stays together stays together. Ịghọtala? So nke ọzọ dị ka ibe ya bụkwa chịkọlata achịkọlatala bụ ya ka mgbada ọgwụla. Ndewo ya gaziere gị nọ nwaanyị ọma. Gbapụ ya ọsọ na WhatsApp anyị Clara. N'ozi nke si n'aka Pastor Philip Ezeala ji si ọlụ zibata ozi ya. Ọ sị ihe ọzọ na-ebute mgbasa alụmdi na nwunye wogene mgbe a bịara enweghị ntụkwasị obi ebe onye nke anọ onye nke nwekwa ntụkwasị obi ebe onye nke ọzọ nọ na-eme gịnị alụmdi na nwunye ekposa. Anyị ahụla nke gị Dominic Chisom Osimbede ọma my people na Ilu Ukorogod. Anyị ahụkwala nke gị Chioma Isidore Osimbede ọma ndị nke m ya gaziere gị nọ. Ahụla m nke gị Jem Benson Osimbede ọma Eko Efe n'ọgụ uche ewu na okpenyecha ahụ na nke ahụ mkpụrụ na nwoke agwachala nwaanyị ya ego ole ọ na-eme gịnị ọ na-akpata na onwe ya onye mechi na ihe nwere ike ime ọzọ dị ka ibe ya mgbe ọbụla nwaanyị bịara bịa chọpụta eziokwu na ọ na-ebute ọgba aghara ma butekwa adịghị enwe gịnị ntụkwasị obi. Mana gee ntị ka m gwa gị ị hụrụ okwu ahụ m gwara gị nke ahụ bụ chere obi nke gịnị mụnwa ọ naghị adịcha mma nwoke ịgbacha nwunye ya ka ego dị gị n'akpa mere gị. Ị nwere ike ịgba ya ego ole ị na-erite na salary you can tell her ama mme na-aghọta mana agwala ya ka ego ole fọrọ gị n'akpa mere gịnị n'uche nke mụnwa maka nwaanyị ekwesịghị hụcha gị chakom kedụkwana ihe ị ga-eji ejide ya na siki uche ihe a ka ị chere ya ọ bụ ihe m chere kedụkwana nke ị chere nke m chere na gwa ya the truth gwa ya nge ha oke gị ma chere ka agwa ya the truth ka ọ dị Igbo mọrọ nze ma ọzọ nọrọ ebe ahụ eme na ngagharị n'oge na-adịghị anya anyị ga-alọghachi ịbịa wetara gị akụkọ ụwa bụ nke ga-abịara gị n'oge na-adịghị anya agagharịkwala agagharị. Echo FM. Echo FM. Otu nkeji gata elekere 6 nke mgbede n'ụlọ mgbasa ozi Echo FM 100.7 Owerri. Anyị gbamọrọ nze ma mụọ ọzọ asị ihe ọbụla oge ya ruru ma mewe abụghị ụsa ọ na-abụ kwara oge ya o were aka ya dara onwe ya atọ ntị n'ala anụrụ ikoro ndanda ebe achọkatakwanụ mma ekwu abịagba ama
ihe riri n'ikpeazụ gerenụ akụkọ ụwa nke mgbede taa bụ Mọnde abalị 19 nke ọnwa mbụ afọ 2026 n'usoro ndị Igbo ji agụ ahịa ha tata bụ Nkwọ na mbụ gerenụ isiokwu ndị ahụ bụ isi mụ nwa bịara nnọọ lechaa anya wee si oke ka m malitekwawa okpu na mgbede taa onwe ka isi tọrọ m ya bụ ntị gị ahụ n'ala ka oche ị ga-anọrọ n'otu ekweela nkwa na onye ọbụla ga-eburu oche ma ọchịcha pụọ ga-aka ya eti ịgba n'ọrụ ị ga-anọrọkwa na Nwajiụba ekwupụtala mmasị ya iji ọkọlọtọ otu pati African Democratic Congress bụ ADC azọkwa onye isi ala Naịjirịa ị ga-anụrụkwa na ndị ọrụ n'isi obodo anyị bụ Abuja agaala mfanye aka n'ụkwụ ngwanụ tọrọ m ya bụ ntị gị ahụ n'ala ka ute ka ị nwee ike nụrụzie ka ya bụ akụkọ ndị a na ndị ọzọ ga-esi ada n'ọnụ m na mgbede taa onye unu ga-anụ olu ya bụ mụ nwa n'onwe m Uchenna Clever Ọnụọha gọvanọ steeti Abịa bụ Alex Oti apụtala kwuo na onye ọbụla ga-eburu oche dịka gọvanọ steeti Abịa ma ọchịcha pụọ n'afọ 2031 na-abịa abịa ga-aka eti ịgba n'ọrụ karịa ya nwa o tipụrụ nke a n'ụbọchị ụnyaahụ bụ Sọnde n'otu ụlọ ụka ọgwụ dị na Mkpegbu nke kansụl ime obodo Ụmụahịa Nọt nke steeti Abịa bụ ebe ọ nọ kwuo na ịgba niile ọ na-eti n'ọrụ ugbu a dịka gọvanọ steeti Abịa ka bụ mmalite na-akpọbeghị agba akpọ akara na-esi ọ gara n'ihu masị ndị steeti Abịa obi ike na-ebibiela ya bụ abụmọnụ abụrụ ha na onye ọbụla na-eche na steeti Abịa ga-alaghachi azụ na arọ ezigbote nrọ akụkọ a nụrụ n'ụtụtụ ụbọchị taa bụ Mọnde ekwuola na ụgbọala ukwu tanka bụ mmanụ ụgbọala adaala gbim ma kpugharịa na akpa mmiri Tinkan Liverpool Bridge dị na Apapa nke steeti Lagos ka ọ dị ihe onyonyo ahụ kpara n'ụbọchị taa bụ Mọnde gosiri ebe ọtụtụ ndị mmadụ bụ ihe dịgasị iche iche na-echere ya bụ mmiri ụgbọala na-echere ya bụ mmanụ ụgbọala dịka o si n'elu akpa mmiri ahụ na-awụsị cheta na ụgbọala ukwu tanka ji ebu mmanụ ụgbọala ataala isi ọtụtụ ndị mmadụ n'ala anyị bụ Naịjirịa bụ ndị kachiri ntị na-aga ekuru mmanụ ụgbọala n'ebe ọbụla ha hụrụ ụgbọala ukwu tanka dara onye bụbu onye minista na-ahụ maka agụmakwụkwọ na steeti ma bụrụkwa onye omeiwu ugboro abụọ n'ụlọ nnọchiteanya ala anyị bụ Dr. Chukwuemeka Nwajiụba apụtala mee ka ọha na eze mara na o nwere mmasị iji ọkọlọtọ otu pati African Democratic Congress bụ ADC azọkwa onye isi ala Naịjirịa n'afọ 2027 na-abịa abịa ya bụ Nwajiụba kwuru na Igbo o tiri dịka onye omeiwu nakwa n'ogo gọọmenti dịgasị iche iche mere o ji tozuo oke ịzọkwa onye isi ala Naịjirịa o kwuru ya kwụsie ya ike n'aka mgbachiri ala anyị bụ Naịjirịa n'ihu chọrọ nnọọ ezi ọchịchị ya na ntụtegharị ọchịchị ime obodo onye isi ala Bola Tinubu enye n'iwu kpụ ọkụ n'ọnụ ka eme nnyocha gbasara ogbugbu egburu otu nwaanyị ọwa alụ na di aha ya bụ Fatima Abubakar na ụmụ ya isii kpọmkwem n'otu obodo ama dịka Chiranksi dị na steeti Kano ya bụ onye isi ala Tinubu nyere iwu a site n'aka onye ntụziaka ya pụrụ iche na mgbasa ozi bụ Bayo Onanuga ọ kọwara ogbugbu a egburu nwaanyị a na ụmụ ya isii dịka nke jọgburu onwe ya ma soro ezinụlọ ndị nke a metụtara uju cheta na o nweela mgbe anyị wetara gị akụkọ na ndị omekome a na-amaghị ndị ha bụ nọ n'ụbọchị Satọde gara aga wakpo ndị bi n'otu ebe ọwa ama dịka Doriya Chiransi Quarters dị na steeti Kano bụ otu nwaanyị ọwụ na ụmụ ya isii ozu ha yasara ka ọ dị onye isi ala Bola Tinubu amasịela ndị Naịjirịa obi ike na ọchịchị etiti dị uchu n'ọrụ ha ichekwa ndụ ha na ngwongwo ha osote onye isi ala bụ Kashim Shettima anọrọla n'ụbọchị Sọnde ụnyaahụ wụọ kpajam na Davos nke mba Switzerland ịnọchite anya ala anyị bụ Naịjirịa n'otu ọgbakọ omenafọ ọwụ akpọrọ World Economic Forum bụ nke ga-amalite n'ụbọchị taa bụ Mọnde ruo n'ụbọchị Fraịde bụ abalị 23 nke ọnwa Jenụwarị a anyị nọ n'ime ya akụkọ a nụrụ kwuru na osote onye isi ala bụ Kashim Shettima si na Conakry nke mba Guinea
bụ ebe ọ gakwara nọchite anya onye isi ala Tinubu n'otu ọgbakọ ọ bụ dịkwa oke mkpa wụchaa na ya bụ mba Switzerland. Ya bụ akụkọ a nụrụkwuru na mgbe ọ wụchara na mba Switzerland na ndị nabatara ya gụnyere onye minista na-ahụ maka ihe na-eme na mba ndị ọzọ bụ ambasadọ Yusuf Tuga na onye minista na-ahụ maka azụmahịa na ịwụnye ngwa ọkụ bụ Jumoke Oduwole nakwa ọtụtụ ndị ọzọ. Oxbon Umahi bụ nwa nwoke onye minista na-ahụ maka ọrụ n'ala anyị bụ David Umahi agbarala akwụkwọ fọm otu pati APC maka ịzọ ọkwa onye isi oche kansụl ime obodo Ahọzara nke steeti Ebonyi. Nwa amadi agbarala akwụkwọ fọm a n'ụlọ ọrụ otu pati APC dị na Abakaliki bisi steeti Ebonyi. Ka ọ dị nnọọ mkpa ime ka ị mara na a ga-eme ntụliaka elu kansụl ime obodo steeti Ebonyi n'ọnwa Ọgọst afọ 2026 na-abịa abịa. Ndị ọrụ isi obodo anyị bụ Abuja bụ ndị nọ n'okpuru Federal Capital Territory Administration bụ FCTA n'aha mkpirisi bekee na ndị nọkwa n'okpuru Federal Capital Development Authority bụ FCDA n'aha mkpirisi bekee a nọrọla n'ụbọchị taa bụ Mọnde bagide mfanye aka n'ọkpọ a na-amaghị mgbe ọ ga-ebi bụ nke kpatara ha ji kpọchichaa ụlọ ọrụ ha gbaa gburugburu isi obodo anyị bụ Abuja. Nke a na-abịa dịka ndị ọrụ a nọcha n'ụbọchị Fraịde nke izuụka gara aga dọọ aka na ntị gbasara mfanye aka n'ọkpụ a ha chọrọ ịbagide n'ihi adịghị elekọta ọdịnamma ha anya. Ọ bụ otu ama dịka Joint Union Action Congress bụ JUAC n'aha mkpirisi bekee bụ ha mere ka ndị ọrụ a ji wee bagide mfanye aka n'ọkpụ a dịka ha gwachara ha ka ha wụsa ngwa ọrụ ha dịka mbirimambi abalị 7 ha nyere gọọmenti na ya bụ si obodo anyị bụ Abuja bịachara na njedebe. Anyị gbamụrụ nze ma mụọ ọzọ o zochaala ma gbachaa asị ebe ọkụ nyụrụ sewụsara ya ọwa maka na ọkazi anaghị eju akpa amachie ya ọnụ. Ọ gwụla na ya bụ akụkọ ụwa na nke mgbede taa, mana tupu m achịkọba ya geghachikwa na isiokwu ndị ahụ bụ ahụ ya ebule ma si hapụ ili dike. Ya bụrụ na ị geziri ntị nke ọma na mgbede a ị ga-anụrụ mgbe m wetara gị akụkọ kwuru n'oti ekweela nkwa na onye ọbụla ga-eburu oche ma ọchịcha pụọ ga-aka ya eti igba n'ọrụ. Emekwara nke nọrọ na nwa ji ụba azọkwa mee ka ịghọta ya n'asụsụ Igbo ji asị nọrọ ebe ahụ emeela ngagharị n'oge na-adịghị anya anyị ga-alọghachi ịbịa lee ụdara anyị tanyere eze razie ya ka ọ dị dadarara agagharịkwala agagharị. ebe ọkụ nyụrụ sị wụsara ya ọwa ka ọ dị gbamọrọ nze ma ọzọ. Ọ bụ n'ebe a ka anyị ga-achịkọlata ya na nnọkọ anyị na gị na nke mgbede taa. Chebiri anyị n'ụtụtụ echi mgbe ọ ga-akụ elekere 7 maka akụkọ ụwa na nkenke. O jirizie nkeji 30 gata elekere 7 nke ụtụtụ echi anyị alọghachie maka ihe omume anyị bụ nzukọ ume Igbo. Mana tupu anyị esi ebe a kpara ngwongwo anyị pụ, anyị chọrọ iji ohere a mee ka ọha na eze na-ege ntị mara na ihe omume anyị bụ Oje zuru obodo ga-ada n'obodo Ụmụọkanne nke kansụl ime obodo ọha ji egbe ma nke steeti Imo
ndị ụmụọka nne ụnọ dị redi ụnọ dịkwa gịnị njikere maka na ọ ga-ahịọtụ ọ ga-adịkwa behude ọ ga-adịkwa kpọmkpọm chebiri anyị kpọmkwem n'ụbọchị Satọde bụ abalị 24 nke ọnwa a anyị nọ n'ime ya Satọde nke a na-abịa abịa nke izuụka ọ dịghị fa chebiri na anyị chetakwanụwo na onye ọbụla mabutere oje zuru obodo amabutele 30,000 naira nakwa ọtụtụ ihe nrite ndị ọzọ bụ nke ndị ụlọ mgbasa ozi Eko FM ga-enye onye dị otu ahụ gbim chebiri anyị ọha ji nke m nwa Uchenna Clever na-abịa aga m akpọrọ Clara nwoke ọcha bịa ka ọ take na-egharị ọha ji mara na o nwere ihe dị iche ka ọ ratụ mmanụ ọha ji mara na o nwere ihe dị iche n'egbe na egbe o wee bụrụ ya na mgbede taa ndị unu nụrụ olu ha enweghị ndị ọzọ ọwụ na-abụghị m nwa na onwe m Uchenna Clever ọnụ ọha nwa gara mmanya zụziri nke ọma bọbọ nkịtị na onwe ya kpọọ ọnụ nka isedo I don't mind the mesend ara gị data 5,000 onye ọzọ ịnụ hakwara olu ya na mgbede a bụ Nwada Clara nwoke ọcha bụ onye a na-etu Palma ndị Oke FM ọ dị ego wee bụrụ ya lee nọbụ lee redio mgbe ọ ga-eji nkeji 30 gata elekere 6 nke mgbede a agagharịkwala agagharị